ka onye nwe anyị bulie gị elu. Ndị ọma na-ege ntị, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu nke anyị wetara gị n'ụbọchị taa, bụ nke a kpọrọ ili ọ tọgbọrọ kpokorocham ka ọ bụ n'okwukwe tọgbọrọ kpokorocham. N'ezie, nke a ọ bụ ajụjụ dịrị mmadụ ọbụla. Ajụjụ wee bụrụ, ọ gbatụla gị gharị otu ndụ gị siri dị iche, ma ọ bụ ihe akụkọ enweghị ọnọdụ? Ndụ anyị jupụtara mgbe niile. Kedu ma ọ bụrụ na anyị họrọ ụlọ akwụkwọ dị iche iche? Kedu ma ọ bụrụ na anyị alụbeghị di ma ọ bụ nwaanyị? Kedu ma ọ bụrụ na anyị amụbeghị nwa ọbụla? Ọtụtụ ndị mmadụ na-ajụ ajụjụ na-enweghị isi na ọdụ banyere Kraịst Jizọs. Kedu ma ọ bụrụ na Kraịst ebilighị n'ili? Gịnị gaara eme? Gịnị ka ọ ga-apụta? Onye ozi Chineke bụ dọkịta Jeremaya depụtara ụzọ ihe ise nke eziokwu banyere nzọpụta ihe na-enweghị isi. Ugbu a gee ntị ka ị nwee ike nụrụ maka nke a. Dịka ị na-eme nke a, ka Chineke gozie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ihe ọmụmụ pụrụ iche nke ememe Ista, anyị ga-eleba anya n'isiokwu nke anyị kpọrọ ili tọgbọrọ n'efu, ma ọ bụkwanụ okwukwe tọgbọrọ n'efu. Ili tọgbọrọ n'efu, ma ọ bụkwanụ okwukwe tọgbọrọ n'efu. Ọ bụ n'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 15 malite n'ahịrị nke 12 ruo na nke 19 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụta ụfọdụ ihe ndị dị oke mkpa ka anyị mata dịka ndị nke Kraịst. Nke mbụ, ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, ozi ọma anyị na-ekwusa bụ ihe efu. Ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, okwukwe anyị bụ ndọgbu n'ọlụ efu. Nke atọ, ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, anyị bụ ndị ama ụgha. Nke anọ, ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, nkwa nke ọdịnihu anyị lara n'iyi. Nke ikpeazụkwa, ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, olileanya anyị na ndụ a bụ ihe na-abaghị. Otu izuụka tupu izuụka nke Ista, ọ jụrụ ụmụntakịrị ya ma ha pụrụ iweta akwa ndị ahụ na-abụghị ezigbo akwa, ndị eji ihe dịka plastik mee, mgbe ha na-abịa ememe Ista n'izuụka na-abịa abịa. Ọ sịkwara ha na onye ọbụla n'ime ha chọtakwa otu ihe nke ọ ga-etinye n'ime akwa ahụ, nke na-egosipụta otu ihe maọbụ nke ọzọ banyere akụkọ nke Ista, nke bụ ememe mbilite n'ọnwụ nke Kraịst. Mgbe ụbọchị ahụ rutere, onye nkụzi ahụ werekwara akwa niile nke ụmụntakịrị ahụ wetara ma meghekwa ha n'otu n'otu. Nke mbụ o meghere nwere ntakịrị okooko osisi flawa n'ime ya, nke na-ekwukwa banyere ka Ista ji bụrụ mmalite nke oge ọhụrụ. Osisi na-amalite ịma ifuri. Nke a bụkwa ihe ngosipụta nke ndụ ọhụrụ. O meghere nke abụọ, ọ hụkwara ihe onyonyo Jizọs nke nwata ahụ jiri mkpịsị kreyon ya see. O kwukwara ka Ista ji bụrụ akụkọ nke mbilite n'ọnwụ nke Kraịst. Akwa nke atọ nwere obere ntu n'ime ya. Nke a bụkwa iji chetara anyị banyere ntu ndị ahụ ndị ejiri kpọgide ya n'ụkwụ ya nakwa n'aka ya, dịka akpọgidere ya n'elu obe. Akwa nke na-eso ya nwere obere okwute n'ime ya, nke na-echetara anyị nkume ahụ nke ejiri bichie ọnili ya. Otu a gara n'iru ime. Ma akwa ikpeazụ nke bịara n'iru onye nkụzi ahụ bụ nke otu nwata gbara afọ 7, aha ya bụ Brian wetara. Brian nwekwara ntakịrị nsogbu dịka nwata. Ọ na-eme ka onye na-amachaghị ihe. Mgbe onye nkụzi meghekwara akwa nke ya, ọ dịghị ihe ọbụla nke nọ n'ime ya. Ma echegbula onwe gị, n'ihi na Brian n'onwe ya kwuru okwu ma nyekwa anyị nkọwa ihe mere na ọ dịghị ihe ọbụla nọ n'ime akwa nke ya. Ọ sịrị, akwa nke m jupụtara n'ịtọgbọ n'efu nnọọ, dịka ili nke Jizọs ji tọgbọrọ n'efu. Nke ya bụkwa ihe ọmụmụ nke kachasị ukwuu, n'ihi na isi ntọala nke okwukwe ndị nke Kraịst gbakwasịrị ụkwụ n'elu ili a nke tọgbọrọ n'efu.
N'ezie, ọ bụrụ na ọ bụghị ili tọgbọrọ n'efu, ọ ga-abụrịrị okwukwe tọgbọrọ n'efu. Nkụzi nke mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs abụghị otu n'ime ememe nke nzukọ maọbụ emume nke nzukọ. Ọ bụghị ihe anyị na-eme ememe ya otu ụbọchị ma tụbakwa ya n'igbe cherekwa mgbe Ista nke afọ nke na-eso ya ga-erute. Ime ka mbilite n'ọnwụ ghara inwe ugwu bụ iwepụ nkụji isi ụlọ nke okwukwe anyị. Ọ bụrụ na ewezuga mbilite n'ọnwụ nke Jizọs, ọnwụ ya n'elu obe agaghị enwe uru ọbụla ọ bara. Ọ bụ mbilite n'ọnwụ mere ka ọnwụ ya n'elu obe dị ire. Ya mere, ọ bụrụ na mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs abụghị ezie, nke a pụtara na ndị esiri n'aka ha dị akwụkwọ nsọ anyị agwaghị anyị eziokwu. Nke a pụtakwara na ndụ mgbe ọnwụ gasịrị enweghị ezi ntọala. Ma gị onwe gị na m onwe m maara na akwụkwọ nsọ mere ka anyị mara na Jizọs onye Nazaret, otu onye amụma nke ndị Juu, onye sịrị na ya bụ Kraịst, buru amụma na akwụkwọ nsọ nke ndị Juu. Ejidere ya, kpekwa ya ikpe dịka onye omekome, ma kpọgbuokwa ya n'elu obe. Ma mgbe ụbọchị 3 gasịrị mgbe ọ nwụrụ, ụfọdụ ụmụ nwaanyị ndị jere n'ili ya chọpụtara na arụ ya anọghịkwa n'ebe ahụ. Ndị na-eso ụzọ ya sịrị na Chineke emewo ka o site n'ọnwụ bilie, na ọ pụtakwara ihe nye ha ọtụtụ oge tupu n'ikpeazụ ọ laghachi n'eluigwe. Ọtụtụ abanyewo na njem ịchọpụta ma gosipụtakwa na mbilite n'ọnwụ nke Kraịst abụghị ezie. N'ihi na ọ bụrụ na ị pụrụ ime nke a, okwukwe ndị nke Kraịst ga-akwụsịkwa n'ụzọ. Onye ọkammụta Prọfesọ Thomas Arnold bụ ya dere akwụkwọ ahụ nke e bipụtara na mpaghara 3 nke a kpọrọ History of Rome, maọbụ akụkọ nke Rome ma asụgharịa ya. Ọ bụkwa ya bụ onye isi nke mpaghara akụkọ ihe mere na mgbe ndị gara aga nke ụlọ akwụkwọ mahadum Oxford. Ọ bụ nwoke onye maara mkpa ọ dị bụ ịchọpụta eziokwu ndị dị n'ime nkwenye ndị malitere n'oge ndị gara aga. Onye ọkammụta dere sị, nke a bụ ọlụ m oge niile, ịgụ akụkọ ihe ndị mere n'oge ndị ọzọ gara aga, ma leba anya ma gbakọkwa ihe ọgbụgba ama nke eziokwu ndị a pụrụ ịhụta n'ihe ndị ahụ edere. Ma amaghị m banyere eziokwu ọzọ n'akụkọ niile nke anụ arụ bụ mmadụ, nke gosipụtara onwe ya dịka eziokwu site n'ihe ọgbụgba ama nke eziokwu niile dị iche iche, karịa ihe ịrịba ama nke Chineke nyere anyị na Kraịst nwụrụ ma sitekwa na ndị nwụrụ anwụ bilie. Nke a bụ Thomas Arnold n'akwụkwọ ya nke a kpọrọ Sermons on the Christian Life, Its Hope, Its Fears and Its Close. Mbilite n'ọnwụ nke Kraịst adakwasịghị naanị n'okwu nke akwụkwọ nsọ. Nke a pụrụ ịbụ ihe ọgbụgba ama nke eziokwu ndị dị n'ime, ma ihe ọgbụgba ama nke eziokwu ndị dị n'ezi karịrị dị ike. Ndị a maara amara, ndị ode akwụkwọ nke ụwa egosipụtawo na enweghị mgbagha ọbụla na enwere otu emume nke bụ mbilite n'ọnwụ nke Kraịst merenụ. Ọtụtụ ndị mmadụ taa, ọ bụrụ na ha abanye n'ime ya ime nchọpụta, ha adịghịkwa agbagha mbilite n'ọnwụ. Kama ajụjụ ha na-ajụ ugbu a bụ, gịnị mere o jiri dị mkpa? Gịnị mere anyị ji etinye uche na ya? Kedu ọdịiche dị na ya? Nke a bụkwa ajụjụ ndị onye ozi Pọl ga-enye anyị ọsịsa ha, malite n'ahịrị nke 12 ruekwa na nke 20 n'isi nke 15 nke akwụkwọ ndị Kọrint nke mbụ. Pọl sịrị, chee nwa mgbe nta na-enweghị ihe ọbụla dị ka mbilite n'ọnwụ. Ọ bụkwa ihe dị ezi mmasị na n'obere mpaghara nke akwụkwọ nsọ a nke anyị kwuru maka ya na akwụkwọ ndị Kọrint nke mbụ isi 15, okwu a bụ asị na, ma ọ bụkwanụ ma ọ bụrụ na, pụtara ihe ọtụtụ oge. Pọl ga-enye anyị obere ihe ọmụmụ n'ịdị mkpa nke mbilite n'ọnwụ site n'ịjụ anyị ihe ọ ga-adị anyị ka ya ma sị na Kraịst esiteghị na ndị nwụrụ anwụ bilie. Nke a bụ ajụjụ nke onye ozi Pọl lebara anya n'ozi a. Gịnị gaara eme ma sị na ụmụ nwaanyị ndị ahụ jere n'ili? Mgbe ha rutekwara n'ebe ahụ, ha hụtakwa na nkume ukwu ahụ ejiri mechie ọnụ ili ahụ ka nọ ya. Ndị agha Rom nọkwa na nche gburugburu ili ahụ na-agagharị. Gịnị gaara eme ma sị na onweghị ihe ọbụla nke gbanwere mgbe ha rutere n'ebe ahụ? Gịnị gaara eme ma sị na ihe naanị nke fọdụrụ ụmụ nwaanyị a bụ naanị nchekwa nke echiche banyere onye ahụ bụ Jizọs
nke jụrụ oyi n'ọnwụ, nakwa anya ndị ahụ ndị mechiri n'ọnwụ mgbe e sitere n'elu obe budata ya. Gịnị gaara eme ma a sị na ihe Matiu Arnold kwuru banyere okwukwe ndị nke Kraịst bụ eziokwu? Nwoke na-ekweghị ekwe ahụ dere ahịrị ndị a. Ọ sịrị, ugbu a ọnwụwo, site n'ugbu a gaa n'iru ọ ga-edina n'otu obodo Siria na-enweghị ndị bi n'ime ya, n'elu ili ya kwa, site n'anya na-enwuke kpakpando niile nke Siria na-eledata anya. Eleghị anya, e nwere ụfọdụ ndị n'oge nke Pọl ndị gbaghara akụkọ mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs. N'ezie, ọ bụrụ na ị gụọ banyere oge ahụ n'akụkọ nke nzukọ, ị ga-achọpụta na e nwere otu nke ụfọdụ ndị kpọrọ onwe ha ndị nke Kraịst, ndị sịrị na ha ekwenyeghị n'ụdị mbilite n'ọnwụ ọbụla. Ya mere, onye ozi Pọl dere akwụkwọ a degara ndị nke Kraịst ndị nọ na Kọrint. Ọ zakwara ha ụfọdụ ajụjụ ndị na-agagharị n'oge ahụ. O wee jụọ ajụjụ asị, gịnị gaara eme ma a sị na Kraịst esiteghị na ndị nwụrụ anwụ bilie? Gịnị ga-eme? Gịnị gara abụ ihe nlụpụta nke a? O wee wepụta ihe ise ndị bụ eziokwu ma a sị na Kraịst esiteghị n'ọnwụ bilie. Ugbu a, dịka anyị na-ele anya n'akwụkwọ nsọ anyị, hụta nke mbụ, ahịrị nke 14 nke isi nke 15 nke akwụkwọ ndị Kọrint nke mbụ. Ọ na-asị otu a: ma ọ bụrụ na emeghị ka Kraịst si n'ọnwụ bilie, ya mere ihe anyị na-ekwusa bụ ihe efu. Ihe Pọl na-ekwu bụ na a sị na enweghị mbilite n'ọnwụ, ozi ọma anyị na-ekwusa bụ ihe nzuzu. Mgbe ọ na-asị na ihe anyị na-ekwusa bụ ihe efu, ọ na-eji okwu nke pụtara enweghị ntọala, onweghị ike ọbụla, enweghị uru ọbụla nke ọ bara. Ọ bụ ihe na-enweghị isi ma ọ bụ ọdụ. N'ezie, ozi ọma niile nke ndị nke Kraịst gara abụ ihe efu ma sị na enweghị mbilite n'ọnwụ. Mbilite n'ọnwụ bụ isi igodo nke eziokwu nke ozi ọma. A sị na nke mbụ nke onye ozi Pọl bụkwa nke a sịkwanụ na enweghị mbilite n'ọnwụ, agaghị enwekwa ibu oru nke nkwusa nke ozi ọma. Eleghị anya, ụfọdụ pụkwara ịsị, onye ọzụzụ atụrụ, aghọtaghị m nke a, ekwenyere m na Jizọs ma ekwenyeghị m na mbilite n'ọnwụ. Ma ahụrụ m Jizọs n'anya, hụkwa ozi ọma ya n'anya. Onye ọzụzụ atụrụ, mbilite n'ọnwụ a adịghịkwa n'oke mkpa, n'ihi na ọ bụ naanị obere akụkụ nke agba ọhụrụ, bụrụkwa naanị otu obere akụkụ nke ndụ nke Kraịst n'onwe ya. E nwere ọtụtụ ihe ndị mara mma nke ukwuu banyere Jizọs, nakwa ọtụtụ ozizi ndị mara mma nke ukwuu ndị e nwere banyere ya. Anyị apụghị hapụ akụkọ nke mbilite n'ọnwụ chọọ ihe ọzọ. Ihe Pọl na-akụzikwara anyị bụ nke a: were ihe niile edere banyere Kraịst, wekọta ha ọnụ, tinyekwa ha n'akụkụ okwu ya niile nakwa ihe ozizi ya niile. Tinyekọọ ihe niile ndị ọnụ ma a sị na Kraịst ka nọ n'ili n'otu ebe n'ala Izrel. Ị pụrụ iwere ihe ndị a niile tụfuo, n'ihi na o nweghị uru ha ga-aba. Ozizi ya niile na-egosi anyị erughị eru anyị niile n'ebe ụkpụrụ ya nọ. Ọ bụ naanị site n'ọnwụ ya nakwa mbilite n'ọnwụ ya ka anyị na-amụta ihe anyị kwesịrị ime banyere nke a. Ya mere, ọ bụrụ na ị nweghị mbilite n'ọnwụ ya, ihe naanị ị nwere bụ ndụ nke a na-apụghị ibi ebi. Ọ dịghịkwa ihe ọzọ. Mgbe Kraịst sitere n'ili kulie, o gosipụtara na ihe o mere n'elu obe zuru oke. O zuru oke iji kwụọ ụgwọ nke mmehie anyị niile. Mgbe o tirisiri agbụ nke ọnwụ, sitekwa n'ili bilie site n'ike ya, o tinyere akara nke mmezu na àjà nke ọ chụrụ n'elu obe, sịkwa anyị ihe niile agawo dịka m kwere unu na nkwa. A sị na Kraịst esiteghị n'ọnwụ bilie, ihe ọ pụtara bụ na a pụrụ igbu ọkpara nke Chineke, onye kere eluigwe n'ụwa, site n'ịkụ ya ntu n'elu obe nke ejiri osisi pịa. Ihe ọ pụtara bụ na ọ pụrụ ịbụ onye mkpọrọ nke ọnwụ mgbe ebighị ebi n'ime ili. N'akwa nke onye mgbatị ozu pụkwara ikedo ya ruekwa mgbe oge na-adịghịkwa ọzọ. Nke a pụtakwara na nkume nakwa igodo ọtụkwa pụrụ ịtụ ya nga ebighị ebi. Nke a bụ ihe ụfọdụ na-akụzi, ma nke a abụghị oziọma nke akwụkwọ nsọ. Ekele dịrịkwa Chineke na nke a abụghị ezi ya. Ọ dị ndụ taa dịka akwụkwọ nsọ mere ka anyị mara. Ya mere, Pọl malitere site n'ịgwa anyị na a sị na enweghị mbilite n'ọnwụ,
nkwusa ozi ọma anyị bụ ihe nzuzo. Ma ugbu ọ gara n'iru ebe ọ dị omimi, ọ sịrị, ọ bụrụ na enweghị mbilite n'ọnwụ, okwukwe anyị n'otu n'otu bụ ihe na-enweghị isi na ọdụ. Hụta ọgwụgwụ nke ahịrị nke 14. Ọ sị, ma ọ bụrụ na emeghị ka Kraịst si n'ọnwụ bilie, okwukwe unu bụkwa ihe efu. Nakwa ahịrị nke 17 nke na-asị, ma ọ bụrụ na emeghị ka Kraịst si n'ọnwụ bilie, okwukwe unu bụ ihe efu, unu na-anọ na mmehie niile unu ugbu a. Ndị ikom na ndị inyom, Pọl mere ka nke a pụta ihe. Ọ ghaghị ịbụ ili tọgbọrọ n'efu, ma ọ bụkwanụ okwukwe tọgbọrọ n'efu. Dịka ndị na-eso ụzọ Kraịst, anyị kwenyere na mgbe anyị na-etinye okwukwe anyị n'ime Kraịst Jizọs nakwa n'ọnwụ ya n'elu obe, a na-agbaghara anyị mmehie anyị niile, nyekwa anyị onyinye nke ndụ ebighị ebi. Echetara m ụbọchị ahụ dịka nwa okorobịa, mgbe m rịọrọ Kraịst ka ọ bata n'ime ndụ m ma gbaghara mmehie m niile. Etolitere m n'ezinụlọ ndị nke Kraịst dịka onye nnupụ isi. Ma ọ bụrụ na unu chọrọ ịma nke bụ eziokwu, ekweghị m adị ka onye ọbụla ọzọ. N'eziokwu, ihe ikpeazụ nke m pụrụ ịbụ bụ onye mgbasa ozi ọma. Anwakwala anwa ekwu nke a n'ebe m nọ. Ma dịka m tolitere, echetara m mgbe m soro nna m kpee ekpere ka Kraịst bata n'ime ndụ m. Echetara m ya dịka a ga-asị na ọ bụ taa, na ọ dịrị m ka ebupụrụ ibu dị arọ n'arụ m. Ahụtara m onwe m dịka onye dị ọcha ugbu a. Enwekwara m mmetụ na agbagharawo m dịka onye ọzụzụ atụrụ. Ana m ahụkwa nke ọtụtụ oge mụ na ọtụtụ narị mmadụ esorowo kpee ekpere ịnabata Kraịst n'ime ndụ ha. Ọ bụkwa otu akụkọ otito a ka ha niile na-enye. Ihe Pọl na-ekwukwa ebe a, ndị enyi m, bụ nke a sị na arụ Kraịst Jizọs ka tọgbọ n'ili n'otu ebe n'ala Izrel, anyị ka nọrị ugbu a n'ime mmehie anyị. O nweghị mgbaghara ọbụla nke anyị natara. Ibu nke ajọ omume niile anyị ka nọkwarị n'elu anyị. Ihe ọ pụtakwara bụ na n'otu ụbọchị anyị ga-eguzo dịka ndị ikpe mara n'iru Chineke dị nsọ, ma anyị agaghịkwa enwe ọsịsa nye mmehie anyị niile n'otu n'otu. A sị na Kraịst esiteghị na ndị nwụrụ anwụ bilie, ihe niile anyị na-eme n'ụlọ nzukọ bụ egwu ka anyị na-egwu. Ọ bụkwa ihe nsusu anyị ibipụta akwụkwọ nsọ. Ọ bụ mbilite n'ọnwụ ya mere Kraịst jiri pụọ iche site na ndị ọzọ niile kpọrọ onwe ha ndị nzọpụta nke ndị otu ha dị iche iche. Ọ bụkwa mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst mere ka ozi ọma nke ndị nke Kraịst bụrụ ọpụrụ iche nye ụwa. Ọ bụkwa ya kọwara ihe mere eji enweghị nzọpụta ebe ọbụla ọzọ na-abụghị naanị n'ime ya, n'ihi na ọ bụ naanị ya bụ ọkpara Chineke dị ndụ. Chineke nwere naanị otu ọkpara, naanị otu. Nke a bụkwa ọkpara ọ mụrụ naanị ya. O zitekwara ya n'ime ụwa ka ọ bịa ma bụrụ onye mgbapụta nke mmadụ niile furu efu. O jekwara n'elu obe ịkwụ ụgwọ nke anyị, ụgwọ mmehie anyị nke anyị onwe anyị kwesịrị ịkwụ. Dịka Chineke na-arụ nke mmadụ, ọ pụrụ ịkwụ ụgwọ otu ugbo maka mgbe niile, ụgwọ nke zukwara ịkwụzu nke nwoke ọbụla nakwa nke nwaanyị ọbụla. Ma ọ sịrị na n'ụbọchị nke atọ na ọ ga-esite n'ọnwụ bilie. A sị na o meghị nke a, ọ bụghị onye nwe anyị, n'ihi na ọ ga-abụ onye okwu ụgha. Ma o mere ya, o sitere n'ili bilie. Ọ bụkwa nke a ka anyị na-echeta n'ememe a nke bụ Ista, na Kraịst nwetara mmeri n'ebe ọnwụ nọ site n'ike nke ya. O sitere n'ọnwụ bilie. Haleluya! Ya mere, a sị na enweghị mbilite n'ọnwụ, nkwusa ozi ọma anyị bụ ihe nzuzo. A sị na enweghịkwa mbilite n'ọnwụ, okwukwe anyị bụ ihe efu. Ma ugbu a gee ntị na nke atọ. A sị na enweghị mbilite n'ọnwụ, anyị bụ ndị ama ụgha. Hụta ihe Pọl dere n'ahịrị nke 15. Ọ sịrị, ọzọkwa, a na-ahụ na anyị bụ ndị ama ụgha nke Chineke, n'ihi na anyị gbara ama ụgha megide Chineke na o mere ka Kraịst ahụ si n'ọnwụ bilie bụ onye na-emeghị ka o si n'ọnwụ bilie, ma ọ bụrụ na ọ bụ ezie na-emeghị ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie. Nke a bụ akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 15 ahịrị nke 15. Ugbu a, nke a bụ ihe anyị kwesịrị ịghọta site n'ihe Pọl na-ekwu n'ebe a. Site n'otu oge ahụ nke mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs, ndị ozi nke Kraịst ghọrọ ndị mgbasa ozi ọma na-ere ka ọkụ. Ha jere ebe niile na-ekwusa ozi ọma nke mbilite n'ọnwụ. N'izu ụka a, alaghachiri m azụ ma gụọkwa nkwusa ozi ọma ndị ahụ ndị e nwere n'akwụkwọ ọlụ ndị ozi, ndị Pita kwusara nakwa ndị nke Pọl kwusara mgbe e mesịrị.
ndị a bụ oziọma ndị e kwusara mgbe Kraịst sitere n'ọnwụ bilie. Oziọma ndị mbụ a ka e kwusakwara n'ime Jerusalem, ebe ndị mmadụ pụkwara ije n'ili ahụ ma bupụtakwa ozu Jizọs ma ọ bụrụ n'ezie na ọ ka nọ ebe ahụ. Meekwa ka ihere mee ndị niile ndị na-ekwusa ozi a, ma ha apụghị ime nke a, n'ihi na ọ bụghị naanị na ọ nọghị n'ili, kama na ala nke obi ha maara na o biliwo n'ọnwụ. Mgbe ndị ikom ndị a malitekwara ikwusa oziọma, o nwere otu ahịrịokwu nke nọ ha n'ọnụ oge niile. Ị ga-ahụkwa ha dịka anyị na-aga n'iru n'ileba anya n'akwụkwọ nsọ. Mgbe ndị na-eso ụzọ Kraịst na-achọ onye ga-anọchi anya Judas, ha niile kwenyere na nwoke onye a ga-ahọrọ ga-abụ onye àmà dịka anyị onwe anyị. Ị ga-ahụkwa nke a n'ahịrị nke 22 nke ọlụ ndị ozi isi mbụ. Ọlụ ndị ozi isi mbụ ahịrị nke 22. N'ụbọchị Pentikọst, mgbe Pita kwusara ozi ọma nke ahụ nke dọtara 1,000 mkpụrụ obi 3 nye Kraịst, nke a bụ ihe o kwuru. Ọ sịrị, Jizọs nke a ka Chineke mere ka o si n'ọnwụ bilie, nke anyị onwe anyị niile bụ ndị àmà ya. Ọlụ ndị ozi isi 2 ahịrị nke 32. Ahịrịokwu a ka anyị na-ahụ ọtụtụ mgbe Chineke jiri Pita gwọọ nwoke ngwọrọ ahụ n'ọnụ ụzọ ámá nke ụlọ ukwu Chineke. Igwe mmadụ jikwa ọsọ na-agbakwute ya. O kwuru okwu ndị a. Ọ sịrị, ma unu onwe unu gọnarịrị onye nsọ na onye ezi omume ahụ, wee rịọ ka e were amara nye unu ogbu mmadụ, unu wee gbuo onye ahụ nke na-eduba mmadụ na ndụ, onye Chineke mere ka o si na ndị nwụrụ anwụ bilie, onye anyị onwe anyị bụ ndị àmà ya. Onye anyị onwe anyị bụ ndị àmà ya. Ọlụ ndị ozi isi 3 ahịrị nke 14 ruo na nke 15. Mgbe Chineke sitekwara n'ụlọ mkpọrọ napụta ha, ndị ozi a kwukwara ọzọ banyere mbilite n'ọnwụ. Ha sịrị, Chineke nke nna anyị ha mere ka Jizọs si n'ọnwụ bilie, onye unu onwe unu gburu, na-akwụba ya n'elu osisi. Anyị onwe anyị bụkwa ndị àmà nke ihe ndị a. Mgbe e kwusakwara ozi ọma nye Kọneliọs nakwa ndị ezinụlọ ya na ndị Jentaa, Pita gwara ha sị, anyị onwe anyị bụkwa ndị àmà nke ihe niile o mere n'ala ndị Juu na n'ime Jerusalem, onye ha gbukwara, na-akwụbakwa ya n'elu osisi. Onye ahụ ka Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke 3, o werekwa ya nye ka egosi ya n'ihe. Ọlụ ndị ozi isi 10 ahịrị nke 39 ruekwa na nke 40. Nke a bụ ihe onye ozi Pọl na-ekwu. Ihe ọ na-ekwu bụ na site n'ụbọchị mbilite n'ọnwụ, ozi a niile nke ekwusara bụ ndị ozi ndị hụrụ ma gbaakwa àmà mbilite n'ọnwụ nke Kraịst. Ndị bụkwara ndị àmà nye nke a bụ ndị kwusara ha. Ha hụrụ ya mgbe a kpọgburu ya n'elu obe, hụkwa na ọ nwụrụ, ruekwa na ndị agha ndị Rom ahụghị uru ọbụla ọ bara ịkụjisi ụkwụ ya. Ha hụrụ mgbe e sitere n'elu obe ahụ butu ozu ya, hụkwa mgbe e were ụda niile dị iche iche dozie ahụ ya. Ha hụrụ mgbe e tinye ya n'ili, hụkwa mgbe e were nkume dochie n'ili ahụ. Mgbe ahụkwa n'ụtụtụ ụbọchị Ista ahụ, ha hụkwara otu onye ahụ nke ha na-apụghị ịkọjọ, dịka ha hụkwara apa ntu n'ụkwụ nakwa n'aka ya, dịka ọ na-agagharị na-arụ ebube nke mbilite n'ọnwụ ya. Ha bụrụ ndị àmà. Pọl na-asịkwa, a sị na-eme gị ka Kraịst site na ndị nwụrụ anwụ bilie, àmà anyị niile bụ okwu ụgha. Anyị agbawa ama ụgha, ma a sị na ọ bụghị ezie na Kraịst sitere na ndị nwụrụ anwụ bilie. Ọ bụrụ na ị gaa n'ozi ọma niile, ị ga-ahụta na ebe niile ndị ozi ndị a kwusara ozi ọma mgbe mbilite n'ọnwụ nke Kraịst gasịrị, isiokwu ha bụ mbilite n'ọnwụ, n'ihi na nke a naanị gbanwere ha site n'ebo ndị egwu jupụtara arụ. N'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mara na ha niile gbafuru ma gharịpụ Kraịst mgbe ọ nara eje n'obe. Ma mgbe ha hụrụ ya ka ọ na-agagharị, mgbe ọ nọsịrị ụbọchị 3 n'ime ili, nke a gbanwere ha site n'ịbụ ndị egwu na-atụ ruo n'ịbụ ndị nkwusa oziọma obi siri ike. Ugbu a gee m ntị, e gburu ha niile ewezuga otu onye n'ihi ihe ha kwenyere. Ha nwụrụ n'ihi na ha kwenyere na mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs. Ndị enyi m, onweghị onye ọbụla ga-ekwe etufu ndụ ya n'ihi ihe nke ọ maara na ọ bụghị eziokwu.
ha niile bụrụ ndị ama. Pọl na-asịkwa, asị na Kraịst esiteghị na ndị nwụrụ anwụ bilie, anyị bụ ndị ama ụgha. Ọ ga-amasịkwa m ime ka anyị niile mara na ọ bụrụ na mbilite n'ọnwụ nke Kraịst abụghị ihe mere eme n'otu mgbe, anyị niile bụ ndị na-ekwusa ozi ọma. Sitekwa n'ụbọchị ahụ ruo taa, ọ dịghị ihe ọzọ anyị niile bụ ma ọ bụghị ndị ama ụgha. Ọ bụghịkwa naanị na anyị bụ ndị ama ụgha, anyị bụ ndị nduhie, n'ihi na anyị emewo ka ọtụtụ ndị mmadụ kwenye n'ihe na-abụghị ezie. Ma biko gee m ntị, mbilite n'ọnwụ nke Kraịst abụghị ihe anyị ga-ahọrọ ma ọ bụrụ na anyị chọrọ. Ọ bụ ya bụ isi ntọala nke okwukwe anyị. Ọ bụ ya bụ ihe Pọl na-ekwu. Ọ bụkwa ya ka anyị na-ekwu taa. Mbilite n'ọnwụ nke Kraịst dị oke mkpa. Na nnọkọ anyị nke na-abịa abịa, anyị ga-ahụkwa ihe o ji dị oke mkpa nye anyị. Ka Onyenwe anyị gọzie unu dịka unu na-anọnyere anyị n'aha Jizọs. Amen. Ekele m gị ezi ndị ọma gere anyị ntị. Amara m na ahụ siri gị ike dịka Onyenwe anyị siteworo n'okwu ya bụ nke akpọrọ ili ọ tọgbọrọ kpokorocham ka ọ bụ n'okwukwe tọgbọrọ kpokorocham, wee mee ka obi gị jupụta n'ọṅụ. Dọkịta Jeremaya ka kpọrọ anyị jee n'akwụkwọ ndị Kọrịntịa nke mbụ isi 15 amaokwu 20 ruo 19. Akwụkwọ nsọ wee sị, mgbasa ozi anyị bụ maka mbilite n'ọnwụ Kraịst. Ma gịnị mere ndị mmadụ ji ekwu na onweghị ihe dị ka mbilite n'ọnwụ? Ọ bụrụ na nke a bụ eziokwu, nke a pụtara na Kraịst ebilighị n'ọnwụ. Ma ọ bụrụ na Kraịst ebilighị n'ọnwụ, nkụzi anyị bụ ihe efu. Ọ bụkwa n'efu ka unu onwe unu kwere. Ihe ọbụla nkarịrị nke a pụtara na anyị na-eme Jehova Chineke onye ụgha, n'ihi na anyị kwuru na Chineke kuliri Kraịst n'ọnwụ. Ma ọ bụrụ na ndị nwụrụ anwụ ekulighị n'ọnwụ, n'ezie okwukwe mụ na gị bụ ihe efu. Anyị ka bụkwa ndị mmehie, atụrụ mkpafuru ụzọ nke na-enweghị onye nche. Ma ndụmọdụ nke m na-enye gị bụ ka ikwere na mbilite n'ọnwụ dị ire. Dịka ikwere ma na-etinye nke a n'ọlụ, ka Olisa bi n'igwe gbagume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225 06 02 56 90 ma ọ bụ na 225 05 51 4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs.